Ishiene ka ụgba kala ụgba. Gị na mmiri na-ese okwu. Ngwa, take. Thank you. You try here. Okay, no problem. Bye. Gba mbọ sama ahụ. There is gain in bathing. Oh, agbatu gbatu asaa. Hey! Otu nwaanyị ga-arịgoro ihe ka elu gba ara ya ka ara ya ka nga a na-ara ara yogurt. Fia! Ele ebe nwa m ọwụ? Olu! Ele ebe ọwụ? Bye bye! Bye bye yo! Ah! Olu! Hey! Nwa m, anụrụ m phone call asị ị zụrụ ụlọ na Lagos. M na-etisa Chineke, the person wey do this thing for me, God go bless am 100 times times 100 times. Amen, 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 amen. Nwa siri ike, ihe ọwụ ụlọ bụ ọwụ. Chineke mee, weyeye, weyeye. Oluwa. Nke edere n'elu. Mba, hapụ nke, hapụ nke. Okay, m hapụ nke nọ n'elu. Hapụ nke nọ n'elu. Boy kwana, ele ebe boy nọ? Enwere ebe m dewere boy. Ee. Amasị, ị kwesịrị ịma, ahapụla m boy ya. Okwe hapụla boy. Ee, asị m. Obinigwe practically, Chineke thank you, Chineke thank you. My pikin don become man. Ee. He don remove Oluwa boy. Ihe ọwụ sike na Oluwa nkịtị. Oluwa gbasiri ike. Iwu landlord. Ee, mpa. Anyị gacha ebe ị ga-eri nri. Ee. Irichazie nri. Kedala mpa aga m n'ugbo ụlọ ọgwụ. Abakwanụ. Ah, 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 Chief, Junior. Oluwa. Ah. Chief, ele imegara Lagos. Ah, ah. Junior, Okay, ka bịara abịa. I busy Lagos. You dey live for Lagos now? Ah. Anọ m Lagos for almost 2 years now. I've been in Lagos. You don dey Lagos? I don dey Lagos since No 2 years. wonder, no wonder. 2 years. Yes, now. No wonder fowl goat no dey lost again for village. Nobody don shout say they don collect phone. Nobody. Ah! Ah, ịma na if I dey Lagos small, I go come village. If I dey Lagos small, I go come. I dey. That time wey you dey come na na that time wey you go come, something go lost. Nsogbu adị. If na mpa m gawazie gawazie. Wait now, Oluwa, when you come Lagos? Na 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 your tenant. All the same thing. Na here I dey stay. I dey live here. So you be my pikin tenant. You dey live. My pikin na him buy the house na na him be landlord. You no see him name wey dey write am, Oluwa. Since when? Ah ah. Ah ah. Come over road make I dey. Why you dey eye me? Why you dey eye me? Oluwa bụ. Mpa. You dey eye am? Mba, te nwere ihe nọ m n'anya, agwaga m ka anụ ọjọọ eri a, so wepụ m ihe nọ m n'anya, ya na-eme ka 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 m nwụrụ anwụ. Ịma ihe mege m n'anya. Hapụtara ihe bara gị n'anya ma elele ihe anya onye ka anya ya ghọọ oghe. Let me see wetin God don do. Ị ga-eri nri. Biko, Oluwa, isi ihe edere n'elu ihe a nwoke n'elu ihe ọ pụtara. Ele otu esi wewe aha gị, gbanwee aha gị, hapụ Oluwa boy m jiri mara gị, ewere ihe na na-agụtaghị dee n'elu. Wetin this time? Asị m alike m the boy, ewepụ m boy. Bịa ka anyị gaa rie nri. Chief, oh, this thing don dey here since wey I pack in this. Emu. Emu. Wait, so nna m, biko cherekwe cherekwe, ọ dị ka this music don dey change to something else. Ịsọwa onye nwe ụlọ? Petros. Na one woman, iya, na iya get am. Iya, iya to yami. Iya to yami. Oh, Wait, iya. I don't understand. Why- Iya, iya gị. Oh, This thing wey dey here na Abanise ní Olúwa. Na wetin? Agbarụsi agba. Abanise ní Olúwa. Eh, ya wa. Gbogbo Ya risi wo, Olúwa. Na God do am for me. Ee, mba, ihe ahụ echiri m echi, onye m gwara gị sị gị aghọta m. Ihe a wee echichi echichi agbarịsị agbarịsị ahụ echichi. Abanise. Agbanise gbarịsie gịnị? Ọ bụ ihe echichi echiri m. Biko, ị na ha agba disco gị rụkpọ m anya mgbe aka ị na-agụda like m echirigo agbarụsịa ngele echirigo echirigo ọgbarụọ ọgba ọgbarụọ ite agbanyụ ọkụ echirigo ọgba mgbada. Chineke ebinigwe were ụtalị ote were were koboko of the heavenly race pịa gị 24. So Oluwa boy. Ihe a Lagos. Wait, na abrakata aba na him make I enter night bus. Ihe a Lagos. Si ala ekwe fere ka ọkpala bịawa sị nwa m zụrụ moto na Lagos. Nna aṅụ sa wọla m. I come dey happy say I don become landlord for Lagos, say my pikin go out of the whole place. You no buy for Owerri, you no buy for Orlu, you no buy for ụmụaka nke ma ọnụ mụtara ekwe na ọkpọkusie nga ya wụrụ na Lagos m na-aṅụ so n'ụlọ mmadụ ka ị kpọrọ m bịawa ego. Oluwa dey wepụgo boy. Oluwa boy, why you tell papa say na here na here? Kịtị gbara chakwa gị anya nwee ihe gbasara gị gbasara. Isi mbe ṅụọ gị ọnụ. Lekwa ebe Oluwa boy bi, o nwere one lobby. Ị gatụ small na. O nwere one kitchen line. Bungalow nọ there. Eh, one room, ọ ya na one woman. One woman ụmụgoro nwa before. Onye na-ebi ọ na-amịrị ya ee na-asara ya efere na-emere ya. Nwaanyị di ya nwụrụ anwụ. Yes, ọmụgo nwa di ya nwụọ ya he Oluwa boy. Window. Widow, yes, widow. Nke ị ga-esi believe onye ọ kọrọ gị ma onye nwa gị Ya ma ga-esi gị na. ọwụdụghị m. Amadị m onye nwa m wụ. Ọwụdụghị m ọzọ. Mba, nwa m otekwule mba amadịrị onye. Isi ya na onye bi nna m biko. Ya na widow. Nwaanyị di ya nwụrụ anwụ. Ee, mụrụ nwa. Bi. Yes. Na first me. Why you dey eye me na? Wetin you dey eye me for? Chekwe chekwe ihe na-agwa ọbụda Oluwa nwaanyị nwa m ụlọ. No be Oluwa buy house. Che mbịa mbezi gị room m. Ya wụ tena lele ya na. Hey! Hey, gịnị? Ma gị ọgụda arịrị gị na mma. Ma gị ara ebe isi tụta ime nwa nọ. Hey! Hey! Hey, gịnị? Hey, gịnị now? Hey, gịnị? Hey, gịnị? Packaging ndị ibe m na-eji eme packaging, package ihe niile ya akwụrụ akwụrụ. Gị ma ama eme packaging, package ma ama akwụ. Ọ nna gị ka ị ga-apackage. Gị package ndị ama, gị package ndị ụlọ. Ndị ọzọ na-apackage nna Your ha. members, your mates, they package outsiders. When they come home, they remain the truth and the truthful. Ndị ibe m na-apackage. Enwe ndị na-ahụ eburu moto lọta moto oke ha. Enwe ndị nọ na Lagos a na ụlọ awụ ke ha. So is that the reason you would risk my life? Carry me come Lagos, tell me say you don't buy house. I come dey happy. Very wrong. Very wrong of you. You for two, are that. you not wrong? What is good about you? At your age, you are still living in somebody's house. And Oh. you want to condemn my pikin. Oh, Akwaya, At least I did not lie. you did not lie. Your life, everything is lie. Ngwa sebe apụ. Ụlọ ibi ọ gị na-akwụ ụgwọ ya. Hey, welcome. Welcome to Lagos. Ụlọ obi gwa ụgwọ ya na-akwụ ụgwọ ya o. Ọgwa ọgwa. Ah, mechie gị ọnụ. Mechie gị ọnụ, egbe elu agbapịa gị ọnụ. Gị na-akwụ ụgwọ ka gị gara aga bi ụtọ nwaanyị ka gị na ya bi. Gị na-abụchiri gị nwaanyị onye ọcha, o sendịla gị dọla, arụrụ na gị ụlọ elu, ịzụrụ ụlọ zụọ nke na iwu landlady, iwu co-worker, ịrụ na bank. Oluwa boy, elele mgbe ihe a na-eme gị ga-akwụsị? When will you stop this lifestyle? Because I don't get it. Your father is not living like this. Ọ dị na lineage. Na lineage onye? Ọ lineage gị ọhịa ime for ka. Linus mba rụra ala ala ga continue. Mpaghara Lagos abịala ka mana gị bịa nwee problem here. Abịala ka mana gị ịjọ ma ị ga-anọkwa na the house gị lawa. Bịa ka anyị gaa na. So mụ na window ọwụ ga-anọ. Enwe onye ele onye ọzọ gị na ya ga-anọkwa. Mụ na window ọwụ ga-anọ. Ọ ga-eji n'ala gị bi na bed. Ala m. Hapụ m aka. Ị ga-ala. Ọkada. Ị ga-ala gị. Hapụ m. Ihe ndị butekwere na ọ ị ga-ebinye. Butere onye? Ihe mmadụ ire gị si. Mma onye wụ mma. Ama ama nkiri. Ihe ma Hapụ aka. Asị m ihe imego. Oluwa boy, mụ na gị ga-alụ ọgụ na Lagos. Asị m ihe imego. Lagos, hear our voice for this Lagos. Bigodi m ihe mmasị ibi ige m. Onye wụ mma? Ị nwere mma Mariote? Ka ị nwere nne ma wụrụ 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 asị ka carry lie back you. Mpa bigodi m ihe a. Ị ga-ala ị ga-ala ị ga ị ga-ala ihe mana gị ga-eme ihe ahụ. Ị ga-ala ihe ahụ. Ị ga-ala ị ga Oluwa boy, ị ga-ala ihe mana gị ga-eme ihe a. Oluwa boy, tu. Binu m ihe nụnụ. Big gịnị? Mụ na gị enwere tụrụ m ahịa. Did you send me message when I dey come? Hapụ m aka.